daalụ Ngozi na mbọ ọ na-agba ịkwalite ọnọdụ ahụike ọha na eze nakwa ịkụziri ndị mmadụ sitere na South East Region gbasara ọnọdụ ahụike ha. Otu Nigerian Medical Association NIMSA na njikọ aka Chukwuemeka Odumegwu Ojukwu University Medical Students Association site na nkwado nke Dr. Charles Kene Ojukwu Foundation achịkọbago nnene ahụ nakwa inye nlekọta ahụike nye ndị bi na Abatete. Ya bụ mmemme were ọnụ na Abatete Civic Center ma bụrụ nke dọtara mmadụ dị narị abụọ ritere erere na mma nlekọta ahụike n'efu nakwa inye ndụmọdụ. Emmanuel Chigbata gara n'ebe ha maka ọrụ anyị ka o si gaa. Ya bụ mgbasa ozi ahụike bụ nke were ọnọdụ na Abatete ebe enenekwara ọtụtụ ndị mmadụ ahụ. N'okwu ya ka onye isi ya bụ foundation bụ dọkịnta Ojukwu nke ọ bụ manija na ya bụ foundation nọchitere bụ Maazị Sylvester Ojugo sịrị na ya bụ mmemme bụ iji nyeghachi obodo ya. N'okwu ya ka President General nke Abatete bụ Maazị Ezedinobi Nwadike kelere Maazị Ojukwu maka ya bụ enyemaka ma yọọ ya ka ọ na-eme ya kwa mgbe. Otu onye litere erere n'ime ya bụ Maazị Sunday Onyebuchi kelekwere ya bụ Maazị Ojukwu maka ịgbatara ha ọsọ enyemaka site na Abatete. Abụ m Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.